na chigu banu mogele kaina kwala wana kwa anya kwa go na chigu bodogu na banye no anamu namonde uwangwara wani babu anamu onye ne bindo nyane ze kwani siya uwajobulo ya nanjo Mobu na baba na kwawande mwebani onye ne bindo nyane ze kwani siya uwamesele jabulisi agwo anamu namonde uwangwari babu Katama marako wana aroje dele ya nebobi Makanore kusi aroje dele ya no wa ewi abuliwe Julia rapota mbeje chele chele na uno Wani bamuna ndaga nguji bakanda gaje bonya mewondo Okeke chale aronya mutala nibiyo Wane munda ga kwere wuna ngwa Wale bonya mewu nande mbule bunubolo na ibe mana Namo mebrobo nanda ga pebulo nwe Nyako jitinya dem ebanye nane Daga nwobelo dumodu wogu na nanu yana Obana ajuma dare gomun huwa Niyobulite wa ibu Namo no waru ya ora nwenene Wali nyababa na kama gwande mwebane Anamu anibatago Kama olugo geji tu namonde ekende hute ubos Mobu namonde mbacho kampotale vanwabelama Oye bamu ibawabe bamu nezebile banugo bande gwe moche iruji Ezebilo ngisi namonde ani eje na igwe Oye bago kamuna neme waneme Ezebilo diko njeku huwane munegumu Bawa kezebilo jelonya mochembo Molulu tebulu bugotelo nyegu Mamegu oye bamona kendo nemogolo nyebulu zongwe mau Kendo elote nwoke obiaraba milaraba Wanemu namu ndiogolo kenemu samu neginebono Kendo iwo ni wanyi n'ụwa makiwe bagale Okolo biani na anyị na-eteto n'ụwa na anyị tozesigoli ye ma kwuo na ọrụlụ nwe Okolo bi ego ọ na-ekwere okwe n'otocha Ganga wasa Namu mobo nande achogo ka ebu hotaba na ama Hoi kolori kamarika na balosa masondi abrodogo paka Koi azama uroji tuoge abu hose wana Mero sonde totala di bebe Mama je kelo teji wile mune uji Bo maka munya na de na made Obu mbo meni na emogbe mene bevano Boma kabia mmegu doje dele munegu Sunday mebrobani chane mobo nwanne chinedu nwata kele mo ya ka mu bo manoku na esi no wanya nwujeli ije Manlozo obo gwoto ele nwoji nwa Na ma Sunday na azano wana ememu ni mobu Dogwe membolu bo manwoji Nwanne mo na mande no wana ebu no wa n'eli Melozo kalota dem eba ndi melimi vegu Kama ni reji hiti egu pegbulu onwe ya Kenga dike ni vene ekeri memma Mobi bagi va tomotale maguneli Shudu vete ga kara bangwe logwa bego nye namande muja ejebezie na igwe
nwanne me ba ni rochiwu nna mo wa konuche o maji won che mu lo kan wa ne bo no mebro bu Peter akoji melidi okpala monna to tale Sunday nwanne Sunday to iwa ni rochiwu wa male bolo ba mbo wiri gwa anya wani nemu ongi telo wa toluji lacha wa ba aka ni no ni bie wa ni odogun neli nwanne si po ken wa sibu nwanne gị na-eti mkpalaro ga ma gbale mere m n'obu oge ndị gwawazi bụ ka nchere ndị m ebe anyị egwu nọ juru ogbe gbara gbara nwanne m si bụ oke nwa n'ebe ọ nọ belu oge ndị na-esi bụ nne m nwebelava nwoke nwanne m karo nya mụtala kwụ nwere oge nwata kele mmụọ nwanne m si bụ na anyị ya ayọ dịgo ochiwu nwanne nwata kele mmụọ akalama diko nge mebi kwane kane gava ija akalama oge ndị si mebi kwane ka mba mbọ tinyekwu ọba mọbọ na-eji aka tọtalịa n'ụlọ ibebe ndadiko nje adabido kwane mụ onu na isi onye aka chila vechia mụ n'ebe nnọ ma iwe aka Lagos ibe nwanne ya ọnwụlọ ọkụkọ nwe amụ n'aka kpolu ji sochie nye n'ebe ọ nọ nye wolu judu nwa na kpụlọba mbọ ọchị ya mụ ji mbụ mụ iwe akara ga ekene bọọlụ nwanne ya ọnwụlọ ọkụkọ nwe amụ n'aka mba ji sochie nye na ndị kpoli ya na ọdịnihu anyị lili iwu Nnamdi ogwe nwere ogwe n'ihe o mere ha ibe ma na mụ mma agwụgwa n'egwu iwu ịgbanwe aka judu ji ekponya ma ewu ndụ ikeli ọja dị ọrụ nya kponyalị nya mana ogwe rie na ngwa mana ikelisele m ebe anyị naanị belu oge ọ dị karịa udojolugwa nwanne nwa abụọ na anyị tụọ onye akpọli otu moko ọkpụlụ ebu n'ụgbalị nzagbụnya mụ n'aka mụ mkpụrụ na ana ụlọ n'ọbụ n'ebe ebe ọ nọ ọkarị ọkawo ama na-ewe ọkpụlụ ebu n'ụgbalị nzagbụnya mụ n'aka ume na-emebụrụba n'ịcha na-eme nya bụ ọgba eme nwanne nya bụ ebe m na-eti egwu mgbe ọsa ijela ọkwa m ụzọ karịa Chudi nwanze egwu oligbo Chudi gbụlụ ebu n'ụgbalị nzagbụnya mụ n'aka mana ọ gwero nya na ngwa na mụ nya bụ iwe meletụ mụ n'anya mbede digolu n'ọbụ n'ebe ebe nna ọtịrụka egwu ọkara Chudi egwu anyị agba ọsọ lọnsịn anyị agba ọsọ na ibe arọ nya mụlịa mụ ogwu obodo nwanne ya vabili na mụ onye bụ ogwu obodo kpụnya m ewu mkpụrụ na emesịrị nwanne ya lọsịrị kpụnya m ewu ndụ ọdịnihu ebe ha mere ka ngawa Nnamdi ogwe nwere ogwe n'egwu si mwere ire anya na mụ ọba abalị n'egwu nwazọ mụrụ Nnamdi achọgọ ka mbanya n'ime egwu ka ibulu na uche ka ngavazi ya na mmeje a na-akụ ọgbe nwasa ilusi eke na ọjadị nwanne gị n'ebe ọ nọ maọbụ ọjadị na anya bụ uko ma tụgbuga n'ụka enyi mbụ ọjadị gwale nna na-echi amụ n'aka baba temo na ebe anyị kọsịa n'ụdị ndị ije nnabi ije ọgbawale na mmeje ka njerigo na ibe chiezile mụ na-enwe oji na chiezile mụ na tinyela anyị nnekwute mkpa mmụle ya nwoge chieze na-achọ m egwu na mụ ile mụ na oleme arọnya mụtali mmanwụ na-eli na mụ chiezile mụ na ebe ezie m egwu mgbalije ebe ọ nọ o toro aka Chiezie dụọrọ na mụ nọ ibi ekpola aga na abọchi amụ n'aka n'ovu mbọ mkpoli ya egwụlụ iwe akaliri obi egwu bụ anya isi ọdọrị n'ebe ọ na-ala ụla n'ụwa chile na na-echagwu ụmụ n'aka ọ dị akwa n'owu ọbọlụ mkpụrụ gwụlụ Chiezie abụrịde gị ọ na-abụ ọgba ga-ama anya ngwa Sunday nwanne ya bụ ma nwoji ka nna amalị mụ n'itulu ezugutere okwe n'ọnya mma sị mụ na ndị mma kpalị na akpalị nwoge dị gwasịa m iwe nwe iwe wee karịa mụ karịa egwu Nnamdi mbakwudigolu
Chezi adore gone mo na ibia oge na etinegwute egwu. Chezi atogolo na anwo jalula na wa atonya mo n'aka. Bele Chidozie nweju m isi gbomo maka na onye tala won huwa ya lalelola. Mo bi ile mu no le maro nya mutale mangu bulava. Chezi abosigo mo na anwo kpolo kaloji awu oyi kponye mo n'aka. Mo ge na agwa gi we nwe no gulu ne ko bale bale. Bele Chidozie nweju m isi iba di ozi na ebe obi. Chidozie osi mo bụ na ndị mụ je bike gwuo no. Mbike mo bụ na ndị bike lie nweli luta. Karimama egwuru no jowo ya na Nnamdi ka Chiduve jinalu nwe gbanu ge ba to kunali mewo ndo nwanne me banye rochigu ekene ndị meliwe na mabia Anamu iwegu nwe ka mo banya n'imi ya tupu nweli ga na iru no nweli be nyolu chigwo no gwakoba mbo mele munye mano merie ana maro nya ikpe ho nweli be nyolu chigwo no wakoja me oge ndi yo chiwu kelo wadabele mun na mu no wakoba mbo di ogorogo ndo maka no na ni ike egwu na-esi owali nweli tinye okpa nyabu na aru ni ji na agba ukpota no wani no n'imi ya ọ bụ nya ka egwu anyị ya tara anyị atare anyị ekwetekwe n'ihe ọ na mụ ududada asị ọ na-agọ ochikulu ọgba nke mụlụ na ndị menye dị ọkpala gwagola ya na mana ọ yara ya bụla onye nwụla ahụ maọbụ ibe ndị akwa na ndị ịgba mbọ ọkwasie nye ike maka gịnị nna anyị elirozi ibe nwata atakwale n'ahụ yo nga nwanne Nnamdi Ekenedele gị n'ebe ọ dị diko ibe mu nda ncha na-etinye bụ egwu ka ngadigo na iru no nwere ibe nna agwa ọ na-ara mma na-eme n'ebe ọ nọ odogwu mma na-eme anya ọnụ nwa ọ nara itowe egolu ibe aba na-achụ nwanne ya achụ odogwu n'ili nwanne m ọ nara ọ daba na ike ọ nara nke mbịala nwa abụ mgba ibe agụ anya dị ntị ediyo ọnụ ọra nke mbịala nwa abụ mgba ibe agụ ọnụ ọra nara dịka ọ gbazela ime obodo ndị nna m anya nwanne m ọ nara bụ onye nne m ụlọ m ọgụ akali ya ma ọ bụ ọnwa ajọ ibe belebe apụtala ịba ama ọ daa na ike ọ nara gị na ọka ahụ na-eme nwanne eme ọka ghọti maka gị na-eme nwa nọ na igwu na mgbagwo nara nne m na ọka ọja n'aka ọka wee tobe egolibe eje mba n'ụwa nọrọ igwu na n'ebe ọ nọ na mụ nke meli nwe nọtụrụ m n'anya iwe akalịga ọ nara melie m n'egwu m na mụ nwanne m ọ nara ma na-eme anya ọnụ ọ daa n'ike ọ nara ekwere ka anya nwee ntị n'ụwa ka ibulu na uche mgbarike ọ nara nne m Denze Tanzania ọrọ na nwetara kpegili sị mụ na ndị mụ ji agaba na iru ma ọ bụ anaka ọ nara ka na-emelili ibe nara sị mụ na ndị na nyekere ọgwa ebia ọ kalịga ọja gaghị ọgwụlọ ọkụkụ nwụnya mụ n'aka nwela akpa ego ise nwetala onye egwu jagaghị nwa n'orenu wachu ibe bụ agale jaga egwu na atụmụtụ agale nna m jagaghị ekene dịkwala unu nye bụ nye bụ ebe nna ọdọ iru n'egwu betilide egwu dị ọkala ndị ncha na-eme nya bụ iwe egwu ọ bụ nwa egwu n'ọnya tinyere aka na kpa nwela akpa ego ise nye na ndị mụ ga-abalị ya na iru Rafaelu ozu uja na mụ ka nje nata na mụ ndị bịala ije owe n'ele iwo ka m bịa mgbarịka ọ nara ọ daba na ike
Nara tinya kanapa. Belogu abege na bonya muna benje. Randi olame kangwele na ta nankenyen huburu nuburu dabasiya. Na mongu mona rana waike ginezi. Hongu mama bro mudoka odi bese ni ike kalie onega welo no mejienye na ike kudigolu. Hongu matinya kana bambo sinjele mo lame nwela begili nya namonde mujisi enyi ike na benje. Njele nare oto gaka osimelive namegu onye gwere nwamba na ewe mola me onye gwere no ye bi n'ezinu gwa age nwa ibe oji ebu ugwulu ne gwere simo na monde no wasila wasi enye ike ona ka onye gara mola m onye gwere gbachi isi nya bụrụ ọgụ mya bụrụ mgba onwele ibo na emene bo no moluzi ya neke no sondo dale mo la me arabanda chane he mo gbeme mero nya to leji ke nwanne ne bo no dala araba nwa meli be mesi enye ike onwe bugo dala oblo nya nwola sonde bule unu do opunya muna ka mbo sa no na mo la me sonde kanani mo bi ora ni beli mi beni obora ka ni jalibiye bora bule unu do opunya muna ndo omesi nwele ọgwụ akpa ego onye Nnamdi njile na-ata na ụlọ Nnamdi uwe nwere ọgwụ n'ihe ọ bụ takwụla bụrụ ba anyị ncha na-emenya bụ ọgbọ ma ọ bụ chinwobe mụọla mme oburu ihe na-emụtali chibuka ọbụla onwe ya n'ọrụ nya mụla atụ emụọla ma ọ dị n'igbo ọ dịgba bụgolo ewu ndụ ọkpụnya mụ n'aka mbọsị ahụ dị anyị na ụgwọ karịa chibuka nwanne ọkpụnya gwuo ma ewu ndụ Anam anyị kasịa iwe anyị na-ehili n'ụwa ọgbawale nwanne m Nnamdi n'okwu ekwere okwe n'okwu ebe anyị agwa ụlọ mmanwụ mekene ego gị n'ebe ị nọ nwanne nya bụ ibe nna agwa ndị m ịba anyị eribosa ka mụ ya na-eme ibe bụ ọgba eme kama na-eriwe n'iso na ndị dị egwu mụ bụ nwa ebe nne tọtala n'ime ụlọ ibe ebe abọ nna ebe atabụlụ ụzọ puo na mụ ọla mme ịmazịkwala ya Nnamdi ka anyị yọba chikwu ajụrụ m ọ na-aga osubeni ebili amara m ebe ọ nọ kama ibe ndị igwu onye afa m otobegoliba na ahụ na Anambra ma ọ bụ Peter Udala ọmụtali mmanwụ ọchabiala ụwa nne m afa m mmanwụ ekene gị n'ebe ị nọ ka anyị yọọ dịgo chikwu ka anyị debe ndụ na mụmị abụrụgba onye dị ndụ ukwu echi n'ụwa chekwa ibe o mere kene na ikote mweze echi ka emezi obu ọra ka anyị ncha na-eme ọgba eme kota iwe na-ewu owi n'ụwa maka gale nwa kama ọrọ chezeke na-agwale na mba agwa nke meli nwe na wụrọkwa ya mbụ ọ nara aka iji zụba mmadụ na mmụọ ọba mụlụ m ebe azụtachi dozi ya nwe o gbara jiri amụli ọbụla ọka nwe ya ma o mesịrị bụla onye nwe ọrịla ego obu ọra keriwe ọ bụ Anam ọ bụ chizu gbara bụ onye nwụla kama ọ bụ onye dị ndụ ukwu echi n'ụwa anyị kwazi ya nwa chọzọbe mweze akwazi na akwa nwa nka jadi ka o jehedi ibe n'ugwu na o nwere ibe mma agwa ndị nọ n'uwe enu n'ebe ọ nọ kemezie dele
n'ọbụ n'ibe dị n'elu ụwa naziana ndị nna m ka o si sọchikwu ọ na-ekere na hụana kama n'ọrụ ndị ọkachukwu malika na-agbalị nya bụ ọsọ nwa na mụ mmeji ibe na oliga na-eme nnegwu ibe n'ebe ọ nọ ma ọ bụ chansi ka anyị ncha na-eme ọgba eme na mụ chansi oliga melili m n'ebe anyị nọ kama n'igwu n'ihe dị n'ibe mmadụ chansi keneli metimeti n'ebe ọ nọ timeti onye ọra ma obi anyị ncha na-eme ọgba eme na mmeje ndị ramọbe ka m nwele na-atadigo ọ bụ mmadụ ike ụba akalogwu na mụ ana m egote ezi ube enugo na-abịa maka ụba akalogwu nwe alogwu gbalị moto gbazie nye ike n'ebe ọ nọ ma ọ bụ ndị bụ ebe nna ọtụ egwu ọkarịa na-egwatịla anyị ncha na-eme ọgba eme na-egweti ego aka na-agbanwela akpa ego ise nye m n'ebe nje ọ bụ na ndị egwu na-eli ibe n'ụwa keribe ọ bụ belu oge o ji karịa iji n'ebe na dị ma ndị ncha na-eme ọgba eme benadị nwa nọ n'ọgwụ ara ịchọ iwe ebe agalị ya o tinye aka na agbanwela akpa egili nye m n'ebe nje ajịlọchi m abụrụba anyị ncha na-eme nya bụ ọgba eme ibe m na mụ emere m gana ndị bụrụ dị egwu ka nna aya mere m ka nwoke si nwele bịa ma ọ bụ ka egwu onye ndị na-ata ihe bụ maka egwu m atọghị mebụrụba anyị ncha na-eme ọgba eme agwaghị nwanne obu ugo bụla abụ egwu n'ụwa abụsie nye ike nwoke dị gbara ụzọ n'ụtụtụ gba mbọ ọtọ ga-ete m mere anya ụla ọ bụ ka anyị chọje nwụmụrị ka o nwere ilu ebe anyị nọ abaidejeda ọlụ n'ibe imel n'ime ọbata Nnamdi ọ nara adụ n'ọkwanị mmanwụ nwanne m Nnamdi nwata kele mmụọ naanị o buru milion n'ọpụta otu ọcha nwoke ọbata na-eto eto akpọ Nnamdi ọbata ọ na-aradụ nọ n'ala ya ava maka ọrụ nya mụtali ya n'avọ mgbarike Nnamdi ọ bụ agala mana na-edonụ nya bụ ọrụ gaja iwe ọya egwu n'ebe anyị nọ Anam agbata oyi emigo Nnamdi nwanne mgbabarụ mana ọdụ ekpeli ma bara ataga anyị na isi ma n'ume anyị ezutegogwe n'egwu ịgbanwe abịba mụ n'ụdọ ji nwanne ma biliti ọgwụ agụ ụdọdị oge na-egwe abiliti nne m kere ibe na-eme gị n'obu nwanne m ụdọji abiliti ọgwụ agwụ ka ezi iwava ọrụlụ gị Anam ụdọji alụ egolu ji n'ụwa ka ezi iwava nwanne nya bụ ebe nna ọgwawa ndị mma ebe anyị ugwu ọkala fidelisi a na-ekwenwesịrị ka anyị ncha na-emete mara ebe anyị bi fide nwụgọrọ ọkụkọ onwe ya mụ n'aka nwụlụ na mọra bịala ije kenije na ive omel nwanne ịgba mụni ntento nwachu ogbuke maka eje kemele mma amenaga n'ọbọ nwanne m Mike ekpere ọkụkọ ukpe mụ n'ebe nnọ nwụrụ na ana ụlọ ma ọ bụ onye bụ ebe nnọ ọgwawa ndị mma ebe anyị ugwu mele ọzọ na mmeje mma oji ụda oji ọrụ ọbịa bụ ewo na-elie iwo maka na ibe mere na mojo da n'ojuru m avọ n'onwere onye na-akpọ Sunday ma nne mụlụba mụọ marụ na abụ ma nne tinyere ịtọ oduru Sunday naba mmanya o toro aka ndị onwebere egwu onye aka n'anya ọ darị n'ọya na mụ onye bụ Sunday nwere nwụrụ n'olu
Abachoweze esi bote Sunday abụrụla n'izi ọka na-eko na malụsi egburu ya Sunday abụgoro kolapsụ na mmanya olu belu oge o ji karịa nwatakịrị Odeke obute mechin isi kedoli ya ozu ndị nna m from Odeke mechin ka eji buote ozu Sunday ọgbawale Odeke ahụrụ ya mbọ ọrụ nwanne ya Paul techa na mmanya Paul techa chi mmadụ anyị cha na-eme ọgbọ ayọba Paul vata ma ọba mụrụ gị kebala onwe gị na iwe ọnụrụ ya gboo o toro aka onye bụ Paul badarị n'ọya azọbago Paul ọbụla onye mmele mgbakịrị obula ebe gbagole n'ugwu nwe Paul agbago ebe izuụka na bọba anyị tagala eluri akobe ebula ebe ebulude babata ma ọba mụrụ agala ebe anyị aka ọnụ ọnwa nyadulubili o meezi ohu ọnwa onye bụ Paul ọbụla onye nwụọrịla ọgbawale na mụ na nna mụrụ Paul ejego ọkụ n'ụwanye nọ n'ime ihe begbuju azụ iwe ligotenu ọkụbadazie azụ nna Paul nwere ikpelesie amarozi iwe ọ bụ Nụlụ ya n'ụlọ itezi bụ ọrụ gị nwụlọ ọkụkụ nwe amụ n'aka mbụ gwọba ebe ị na-eje ụka otito dịle Chukwu ka mbulu na uche oge ọ dị karịa na-ekwe ọnwụla ọkụkụ nwe amụ n'aka na-ekwe orumi abụrụbanye ncha na-emete mma karịa ma ọ bụ ịgba mụ na nzerigwe na-eme mụ n'obu gba mụ na nzerigwe mmiri atụ ugbu nzerigwe ebukwele nnegwu ibu mebu n'ebe ebe m na-agwa ndị mma ebe anyị ubo mulie ma ọkpa nkwụdigolu nje mmụọ bụ ebuluso nwee mmanwụ Ignatius ọkala Ignatius ọnwụla ọkụkụ nwe amụ n'aka mbụ mbọsị anyị dị na nwatakịrị n'ebe anyị nọ ma oge ọ dị karịa ọya ọma nne m gbasili ọtọsi iji ụlọ melie mụ n'ebe nọ ma ọ bụ na alọraba mụtali mmanwụ bilava ndị nna m mma egwu ka o jedele m n'egwu m nna m kene nna m okechi idoko nwa bụ oji akpali akpa nne bụ onye oji kere ikpọ chọba m wale mọrọ anya m ala alọbụla oke nwa na ụnọ nna m obodo m eme ebikwa na n'anya m nwa ndị nna m obodo m eme ebikwa na ka ngwo ibe mvụlụ oge ndị gwara ndị m ịba anyị chiwu kere ụwa debe nna m ịgba n'ụgọ ịwatụ nwa dị n'ogbu nye bụ ọkpaala anyị ta ka anyị mali nwebele iwe nwanne m nna m ndị ịwatụ nwa dị n'ogbu na asị na nkata nọ na bara na iwe olu oge dị ikele gbaja achọlụ nkata gawa ogologo ezi dịka o kenere m ujusu nne gị na bụrụba anyị ncha na-eme ọgbọ ma onye ekwe ịwatụ mụtali ọbụla oke nwa abụlụ gina na-agọ kwala ezo ihe barịa na-abịa eti ego batieli ya ejara igina nawa ebe a na-achụsi ego ike dị nna m gina ka a na-etu igwe oji ego nwe nwanne nye bụ ebe nna ọgwawa ndị m ebe anyị okwu kenele m nwa abe nna ọkọngwọchi gbata m ọbalị chukwu n'anya ọsọ nwa ibe mere na ma ọbalị chi na-eme m n'obu ka ezi na ugbo onye anyị ji mọnụ eme na ndị mma kọlụ mmeze mụtalịa ọbụlọke nwe ya mogo ndị kwazi akwa na m ndị nọtụrụ ọgwane m n'anya o mebe m n'ime obu nwanne m na m ndị ọ bụ ke na agbata ọgba anyị na nna ndị ma ya eme mkpụọlị oge ndị gwa na m ndị akwazi na akwa ka m gbadolu gị nwebele iwe maka na ọnwụ gburu na ndị na-eme m n'obu nwa makọlọ ọbalị chugwu alịalị ọra na-akwazi na akwa ọra na anọzi gị tọ na debe adarị n'ọya belu oge dị zara na m ndị ọbụla na-emele mgbakeri ọra na ụgbakeri gbanụ nwaanyị adurubili o mere owe ọnwa nwunye na ndị bụrụ onye ya larụ na mụ na ọ gbazi arọ na abụ ọbụla onye nwụrụ anwụ
o ike m ike Nnamdi ọra n'ike nwa m kwana ike Nnamdi ahụrala nwele dọwọdụ Nnam ọ bụ ego na-echela ọbago nga nwa nwanne m Nnamdi egwulebu n'igbo obodo anyị cha na-emecha kwa ọgba eme Nnam o nwere ibe mmụọ ọba ji aza agwụ aza mmadụ ka nzere igwe zuru ịra Sunday nwanne Chuma anyị ekenego unu nwanne nya bụ ebe m na-eti egwu ọkali arụ ọnụ ọkụ barị nwa ade mma ọrụ onye gbara agba na-agbabulu nnegwu ibu arụ ọnụ achọ ọgọ Nnamdi nlu Asaba ebe ọ na-eme nnegwu ibe eme nwere ọgwụ akpa ege na bonye mụ n'aka njilekwụlụ o toro aka oge ndị zụbazi arụ ọnụ kere ibe bụ na nwoke na-akụbu ozi ntutu n'iru isi oge ọ dị esi Nnamdi na odogwu egogwela azị nya ka anya dị igboro isi ewusi Nnam ka m ghọta ebe ma ebe anyị nọ ka ngarigo n'ebe ebe anọ oge ọ dị karịa Ikechu mbụ nwa mmụ Ezechi mana Ikechu nọ n'Ọnịcha Ado o nwere ebe Ikechu na-azụ abịa na mgbuke oge Ikechu dị chọọ ma egwu mbata na mgbuke si m Nnamdi ka m gwa ọlụ egwu mgbali anya onye mma agwụla egwu agwụlụ sọọsọ Ikechu na Nnamdi na-ekwekasịa ka m kwudoro na-abịa mgbuke Kechu etighị aka na akpa nwere ọgwụ akpa ege na bonye mụ n'aka na mgbuke m ejuri ya bụ chimbere maruo Nnam bụ na ada ịgbagola wada ebe obi Kechu ọnwụgola egwu na onwe ya mụ n'aka nwere akpa ejiri tie ihe na isi chiego ozi ma ewu Nnam bụ Nnamdi mgbe azọba ezi ụlọ ka ịmale ọ Ikechu melie nwere tinye ọkpa oge Ikechu ji gwụlụ nnu ji na gbagwo ya mụ n'aka ajụrụ m Ikechu m ibunyeli nye n'ọnụ ebulu sị m Nnamdi mma gwọta n'ali anya ka ngabadigo na mmeje ndị mụda eze nwe olu nwe ka m gbata nwebele ibe n'ibe mere na mụda eze juru m avọ n'ebu nye bụ ebe m na ọgwa ndị mma ịba anyị n'onwere onye na-akpọ obu ga-esi ka ịma oko ya na-ekwe ndị eze ngolu m ọnwụ jideli ebe egbuo n'ike ọ na-eba ka obugo ji nyere n'ụlọ ma ọkwazikwa agale nwa igwe eji esi mụ ya na-eme nwanne kenere m Nnamdi njagidi mati nwanne Nnamdi bulu nnegwu ibu Nnam ibe mere na mụda eze juru m avọ eri ka obugo ji nwụrụsi ọnwụ o toro aka asị na jamu nọ sabụgolo onye nwụrụ anwụ pele igwe ọrụ ọnwụ gbuli ọbụla onye nwụrụ anwụ n'ebe ọ nọ o toro aka asị na nwa ịkpọ Mike Anago Nnam ebunu ji isi ekwe ọgwụ dị ka ọ nwụrụgo nwa be nna ncha na-eme ọgba akwazi na akwa n'ibe mere na mụda eze juru m avọ otibi ime bụrụ gbanye ncha na-eme ọgba eme dede olilibe Nnamdi uwe nwere ọkwa ibe ọ bụ mele ọzọ n'onwere onye na-akpọ onye ịbụ ibe ọma ma onye ịbụ bụ onye mụrụ ụmụ ụmụ onye akarịa mana ọ gbapụrụ ete n'anya m obelu ụka onye ịbụli aka nwe ya ebe jide iru eze onye ịbụ nwelebekali ekwuru oli ogwu Nnam oboro chileze vamelengana ndị nna m ka ngwuwo isi m Nnam oboro chileze vamelengana olukeze ya ebute okwu ebute sie chizi n'ihe Nnam oboro m emebigo n'oboro Antoni emi abụrụbụ nya na-achị anyị achị nnenu abụrụbụ nya nọ n'oboro meli onye jeli ihe iwe Antoni emi arọ nya bụ siriba na ụzọ ọgba mbọ kụzie nkụzi ya ọ na-asọ ndị mmanwụ m ekene gị n'ebe ị nọ kenere m denze nne gị mebụrụbụ papa nwata kele m ekene dịrị ya n'ebe ọ nọ gbanwe ka nne dị dondo nne m nwanne m Donatus nwanne Nnamdi mba na balagụ dana nne m obi udo Nnamdi ncheliru anyị egwu m dana chela akwachia m mbụ n'ebe nnọ Nnam o nwere nwobeli ọ bụ ọrụlụ ka ngwuo
onwelive mmụba jaza gwaza obenemo ise jamu mametekwele dogu kama onwegbuo ananụralụ wee gbabrobu moche mụlya musie nye ike ọ na-agwa ibe bọbịa mogo dị kalịa nzamọba ebe abalị bịa n'obodo mụ na gị gwuo n'odume na-egbu ndị bụ nwa n'ọbịa olu mogo dị lụọ ọbịa olu n'ọzịa mkpụrụbọsị na abụọ na ọnị todume ebe anya aka ogbuo na-egbuo ọba kalịa nzamọba ajụwa onwe gbuo keribe dị emeliga eme ọsị nwela awọ kọnyi ya n'aka n'ụwa ka nyanwụ egbuo na ana ụlọ nwegbu abatago mọba mụlanyị ọkalịa mọche mụlodogwu onwegbu onwete mmiri onwegbu ju barabara mogo dị kalịa mọba rali ozi nwegbu onwete mmiri onwegbu bajụ anamụ ogo ji garụ na bọga n'ịtọ ma iwe akalego mọnara wegbu abata mọba mụlanyị agwa ọkọ narị mọnara egbosi akwa ọrụ na bọkwọ n'ịtọ iwa kalego nzamobe awoko narebe osi nwejeli ije mmụọ nara narị imoborobe n'aka awoko jiworo anyị n'ebe anyị nọ maka na onwe gbu a na-anụrụ alụ sọnde alụfọ mụnya na-emete mma kenedele gị n'ebe nọ n'aka mmụọba jebụla gwa bụlụ ugbondu ike melabụ obenemu isi eji amụ ma metele odogwu gbasi agwụ nwanze ngwuji ka nkwuyibe mbọlụ obenemu ise jamu ma metele odogwu nwe muti ngabrogu mocha mulyo meibe bodogwu onwe gbabrogu mocha mulyo banegwu ntagba odogwu akombo bambo meibe dia na isi meya hu ogbazaro na bo melere to na mono kale gonza mobe achugulu mo na rava nari okorobe awoko banare ebo si nwejeli ije denja mawu makene ego gị n'ebe nọ denja ọrọ gị meloboro dogwu nwanyị na-abụ ibe ndị ịgwa ndị mma ebe anyị ka njerigo na ibe ndị nwa abụọ na-ehichele ka mba atagwuo dọmụ ka imo mụnya na-eme ọgba eme dọmụ bụ awalide nkụ n'ụwa ejebe na-akpụ ọ bụ nwanne ọji akọ ide ncha na-eme ọgba eme ya bụ onye ibe aba ngọ n'ụwa isiligaba ma ọ bụ nwa abụọ nijele mụtara udenna nwe ya udenna na-agụghị m obi enye ebihe agala eluri aka o toro aka oge o ji na Lagos agala ebe anya akọ na-achọ ime oboro ihe ni ma ibe na-etu udenna abụọ nwụju ego ajụ nnọkụ gbago ka m bịa n'ebe nọ atata mụnya na-eme nwanne eme na mụ na nnọrọ ụka gbago kalị mara ụkalị onye kwuyala ya moge nnọrọ ka dị go ga nsa tinye mụ n'aka njili ya gwụlụ o dori anya nnọrọ ka ọgwụgwọ 15,000 nye mụ n'aka mịa bụ mụ na yola ebe aka na-ekwe yi nwere ijezi yola ekene dele gị n'ebe nọ ma mma egwa yola enwegola akpa ego ise nwenye mụ na-ego ewu gị na-abịa esi ma ụmụ ekene oge gị n'ebe nọ mụọgwa aka ose ekene dele gị adele n'ibe eji eti egwu n'ụwa kpegbulu onwe ihe ọgbalị mmanwụ mekene gị gịnị mma igbo unu chere n'ibe na ịba mụ ji nyere n'ụnụ kpọlịa nwebele ibe n'onwere oge dọm na-eje asị eli n'ọgwụgwọ ma agwa dọm ụgbọsiesie m isi kenele mebe anyị nwa abụọ nne doza anyị ncha na-eme ọgbe ma ndị obi mụtali ọbụla oke nwa n'ebe ebe abi mma igbo unu chere n'ibe na ịdọm ji nyere n'ụnụ kpọlịa nwebele ibe agbalị oge ndụ egwe ebe anyị m igbo kekere denelie ụtụ n'ibe na ịdọm ji nyere n'ụnụ chelie nwebele ibe nwanne m ụdọm ụbọchị echie m isi na ọbụla agha na-achọ ụdọm ọgụgụ ma akwa ọ na-amụ ọla mme ebe amụnyali n'ihe ma onye dọm ji agbagwu na amụ ọla mme na ndị onwebele kolia nlili ọkwanyili na ụlọ enu elu ozi aka a na-eluru ozi gwenye aka Anam ọne ihe niile na-asị ya ka o si sọchiwu ọ na-ekere n'ana
keribobu nwanne m Nnamdi akwazi nali akwa igbo nze nwannu dogala jesi anyị ncha na-eme ọgbọ ndị egwu nzere igwe nwatiela akara akpa nwela akpa ego ise nye m n'aka n'ebe m bịa ọ sị m bụ Nnamdi m ji etie nwobele egwu Patrick mmanwụ mekene go gị n'ebe nọ ọ ka lọbala agbalị mmanya na-eme ibe bụ ile egwu ọbala okoye tie aka na akpa nwela akpa egili nye m n'aka njile gwụlụ ọ mere ogbu eme oge ọbala eji echere akwa na ụbọchị amụ n'aka Anam onye esi esu agbalị ọwụ ya na isi ọbala ekenere m ọchọ ma nna eke ọzọve mụ eze echekwana mmanwụ chikwu ma obu nwa jahara mkpa n'ụwa ma anyị yọba chikwu kenere m ele ga-ekwọba n'ebe ọ nọ silohomi abụrụgbo mụ ya na-eme nyabụ ive ele gị na mụ na-ekene gị n'ebe ị nọ lege ọtụlụ dene ome iwe ọhụrụ lege nwoke ejele mbọ ojesi enye ike ọ bụ n'isi mmanya ebe na-ele gị ijeli nnekwute mbọ ekwọba bụrụ bụ nwezi agụlụ mụnya na m ibe bụ ọgbọ lege ka nna ana ụnọ Nnamdi uwe nwere okwe n'iwe omere enezeri ude nze nwachu ka mụnya na-eme nwanne m lọla anya bụ ọsọ lọlọ ọ bụ mmanwụ jere ije ụwa bụ inu ọtọ n'ezi Clement gị na-eme nwanne eme Anam ọ bụ n'ubeluru eru alacha anya alacha ka mmaliwe ọ bụ Nnamdi ogwe nwere okwe n'iwe o mere mmadụ emebụrụba anyị ncha na-eme ọgbọ amụ iko ka ọ ga-ala nọ kwụsị nye ike mmadụ ibe na ndị ụka na-eme n'ụwa na-agba mụbali ụdọ gala agwazi na agwa dịka okene mbukwu ma eze nwanne gị mbukwu kenere mụ maka nwe ọfọ n'ebe ọ nọ ọ bụ ọfọ ọba egbo nya mgbe ọgba mbọ ọbụla isi ya n'aka mgbadike mike nwe ọfọ Anam nwanne ma akpọ mike ọfọ demme mgbadike mike nwe ọfọ demme ọ bụ ọfọ ọba egbo nya mgbe ọbụla isi ya n'aka ndị nna m obodo m aya ga-asị gị ọmụ n'aka nna m osi akpa igbo na-ekwu na n'ịkpọlụ nkụ onye ka mike o mere n'anya gị nna m kedu ozi ibe bụ na onye chọbụrụ ọba mbọ mee ibe sọtala ya na o nwere ibe na-ekwu na obodo m n'ebe ha nọ Anam onye nne ya yi ebi obodo nya zụọ ọnya nli na nye ngwọrọ kọtụ be nna m obodo m emebighị ikwene n'anya m Nnamdi uwe nwere ibe ọ bụ mele ọzọ bụ ma kenere m nwatakịrị mmụọ n'ebe obi chụrụ nwatili meli m n'ebe nọ ụlọ ebugolo manịja nwa eze n'ochi ya chinemoko na oji be nwatakịrị ma ọ kelele mmanwụ Anam kere ọdọ ibe na-enye nwa abụọ nne ike ọgwụ nna nwoke gwọrụ nwede na ụlọ kpara ike nwa abụọ nne ile mụ na njawaro nya mụtali gị n'ebe ị nọ nwanne nya bụ ebe nna aka yọba chiwu kenele m nwatakịrị m nwa bude chuma nwa oji ediri ihe na-ekere ime gị n'ebe ị nọ n'ọgbala esu yi gba mbọ ọbụla nye nwụla gadi kwuo na mmeli ji eli nwanne mmedi n'ibe na-ekeri mega eme nwanne n'ebe ebe nna ọgbara ndị mma ịba anyị ugwu ekene eze nwa m ọzọ gwa akwa ọgbara ọnya mụtalia ọbụla ka nwa abụlụ Anam ebele Fidelis na-eme m n'ebe nọ ọkawa nwara m ọdị mụtali mmanwụ Fide bụ nwanne dondo anyị ncha na-emete mma akarị ya ma ọnwụ ejide ego dondo gbu onye ọ nwụrụzi ya Fide ọka wee bezi n'akwa
Can you watch you? Anam ajolomo nabi vem haworo ze kwale cha cha. Chidozie oka womeli kwelemu Chidozie nabu ewulumu no nwezi ba nwobalaje mechete orimi lozocha emakuli enemu yebani naro na mutalia Anamu ni nene ebele kavalu enigwe elu kama onwele ibe mamelo bamwale ombosi ikechu na echiwe bụ fada nwanne Rafaelu odogwu n'eli Rafaelu nwanne nọ n'chama ibe bụ odogwu mbụ ombosi ikechu na echiwe bụ fada ọ bụ ịma nwe gbo mụtalia ọ bụla ka nwe ya bụlụ belu oge dị si Nnamdi emube etieli iru anyị egwu mbedo iru n'egwu betili n'egwu dị ọ na-aka civilian onye pụta ka abịa vale Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.